Good morning, my people. Okay. Good morning. Good morning, my people. Okay. Okay. Good morning. Biko na Chisom Okoye, I greet you. Biko na enjoy no this broadcast. Metụ aka na share button. Metụ aka na share button. Ịtụsa ozi a ka ụmụnne anyị ndị dị ignorant ka ha bịa buru uche. Ịghọtara? Oluchukwu Darlington, my brother, I greet you. Ịghọtago? Because na asịrị na ikwu amaghọ ibezie. Ịghọtago? I want to point out now with video evidence to you the manipulative skill of Mazi Dibia that will make him to say nonsense from the beginning of his video to the end of his video, making it look like it is wisdom talking, making it look like he is actually in a know of what he's saying. Why, in the actual sense, he is manipulating you, telling you nonsense, saying things that are empty, things that doesn't add up, things that doesn't have any meaning, things that doesn't even benefit you in any, but you will be clapping, nodding your hand like agama agama lizard, because no grammar and because of how he waved his hand explaining nonsense. I bounced into a video. Yes, I bounced from into a video. Omelu. According to him, that is episode 4 of how he is trying to tell our people that English language is empty. Remember, just in a bid, some of them are not actually fighting religion. Ịghọtana? But because of how ignorant they are, that they are failing to define the area of their fight, the area in which they are interested in. They keep on complicating things, they keep on generalizing things. Ụfọdụ oge ha ewuru aka ha sef na-agba onwe ha egbe n'ọkpa. And I'm going to show you today. Ịghọtago? I don't know if Mazi Dibia is actually against religion, because so many times he talks about people being too religious. And that's why I keep telling them, why can't you narrow it down? Why can't you single it out and say you are against Christianity? Let everything you say be against Christianity. You cannot attack every single thing that is surrounding us, all in the name of you are fighting Christianity or you are fighting for Igbo people, or you keep generalizing issues without even making sense. Uchenna Egwu, I greet you. Mazi Dibia, remember, as Igbo people, our language eji wee mara anyị, which is more like our identity, is Igbo language. Based on this video I'm watching, which I will play here, I want to ask Mazi Dibia a simple question. And that question is, before ndị ọcha Britain bịaba anyị, ọwụ ha introduce anyị to this language, English language. And don't forget, English language is more like now a lingua franca. What does it mean? N'ọnya na ọdụ ka a central language onye China yezi wee communicate with onye Nigeria, onye Nigeria yeji wee communicate with onye Korea, onye Korea yeji wee communicate with onye India. All these people nwere their different different languages, but I guess because now Britain and some of these English speaking countries colonized more countries also, so English become the most language that people are too conversant with. So as an Igbo person, even among Igbos, There are some, o nwere onye Nsụka nwere ike ọ nọrọ ebe a, nwee onye Ebonyi Steeti nwere ike, even as onye Igbo n'ụwụ gụ na ya nwere ike ịnọ ebe a sụọ asụsụ for like 10 minutes, ya ghọta otu mkpụrụ ife n'ife ọ na-ekwu. But English language ya balance conversation or discussion ụnụ na-abụ unu enwe nwee ike understand your own. So let us not even make it look like na this English language nwere something. It is just a lingua franca. Nnọrụ Nnewi so many times, I don't even speak English because na people mụ na fa nọ bụ ndị na understand the same language m na-asụ. Ịghọtago? Now I want to ask him, before ndị ọcha wee bịa n'Igbo, Igbo ka anyị na-asụ. Igbo language ahụ eji wee mụ nna anyị ha, nna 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 anyị ha amụrụ ha, ha sụwa Igbo, which is more like our official language. Let me not use the word official, which is more like our native language, who we are as Igbo people. Remember that your language will introduce you first before anything. Mgbe ahụ ndị ọcha bịara be anyị, ọ Igbo ka anyị na-asụ before ndị ọcha wụtara anyị English, ka anyị na-asụ English with Igbo before ndị ọcha wee bịa be anyị mgbe ahụ? Biko help ụnụ m jụọ this young man this question. As funny as this question may sound, I will tell you why I asked him that question, or rather why I am asking him that question. He seems to have problem more with everything that has to do with Western, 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 Western. It seems like now before Ogwaye how powerful we are as Igbo people, he must first of all bring down everything melu ndị ọcha ife ha ji wee wụrụ ndị ọcha. It seems like that young man is battling so much with inferiority complex. It seems like he is battling so much with inferiority complex. You know what inferiority complex is? No, anyị ka ndị ọcha, ndị ọcha aka ha anyị. It seems like he has more. He thought that by coming after ndị ọcha, he is coming after Christianity. How I wish somebody should go and tell that young man, differentiate this religion from who they are as ndị ọcha. They have their English as their own language. We have Igbo as our own language. What business do you have with trying to talk about language in ọcha, which has nothing to do with us? I mean, because we are speaking that language today, we all know the origin and where it all started from. Let me show you a video, because if I don't play this video, you will not know where I am going to. Let me show you this video, and I'm going to analyze that video line after line. After that, if you can understand how empty and how manipulative that boy is, mgbe ka ọ dụrụ. Mana ọ bụrụ na ị chọrọ dọna ofu ebe na-ekwe n'isi ka aga ma result, whether na ịghọtara ife a na-asụ or na ịghọta ife a na-asụ, because if you want to deceive or if you want to confuse an Igbo man, sụọrọ ya mgbamgba grammar. And that is why, as much as he is coming after this English language, he is still trying to use this same language into proving to you how intelligent he is. And that is why he cannot make a whole broadcast without bringing in one compound English that will be difficult for you. Even if you go to British Encyclopedia, some of them who physics word or chemistry, you can only find them in physics or chemistry books. He cannot make a whole program without mixing it. Ụfọdụ use Latin word, ụfọdụ use English word, ụfọdụ use physics or chemistry, ụfọdụ use law terms, just to confuse you, not aiming at clearing your doubt, but aiming at confusing you. And some of his audience end up being more confused than even understanding what he's saying. And I will ask you a question. Mana ọ na this video ka that question is wee pụta, ka m wee malụ how many of his audience who actually understood what he meant by ife o kwuru. None of them. But they will all say, "Mazi, right on. Mazi, you are right," without understanding what he's saying. Listening to Mazi Dibia sometimes is more like listening to Honorable Patrick. Listening to Mazi Dibia is more like listening to Honorable Patrick Obaigbo also. That House of Rep member, see, from Bini, Edo State, where the House of Rep, who will stand up in the floor of the Senate and speak compound grammar. Such kind of grammars, Patrick Kinaso, you cannot see the meaning in Oxford Dictionary. You can only see the meaning in British Encyclopedia. Yes, he uses Greek language sometimes to speak to common people, not on Facebook. How many of them understand that the meaning of those Greek words only use? I am asking you. Honorable Patrick Obaigbo, ya ekwu okwu from beginning to end, the people will clap and say, "Hey, this man will brain, this man is intelligent." 95 or 99% of his audience doesn't understand one single line from what he's saying. Yes, Nancy Owen, grammatical nonsense. O nwere ife a na-akpọ spoken words or English. That is what you use to communicate to common people on the street, common people in our society. Simple English. If you really want them to understand, stop confusing them. You are confusing a lot of people and you think you are making sense. I challenge Mazi Dibia na any of his program, o mere program ahụ, mechasịcha program ya, jụọ ndị mmadụ any question ka o wee malụ na 99% of people who listens to him, do they even understand what he's saying? Yes, do they even understand what he's saying? So many at times, okwu ife niile akwụchasị ife niile a, I will go through and I will find out that this guy has ended up saying more than five things and uniting them together, and five of them doesn't even add up in any way, and they all clap for him. Otu ihe anwa mmega, otu ihe adatin ọ na-eti na ntị etu a, osegeruzie n'oche, ọ chọzie confuse onye na-eme ya interview. Okwu something, ose etu a kadoghị anya n'anya, sị, "Oh, do you not understand what I'm saying?" Onye ahụ ekwe n'isi sị, Yeah." Onweghị otu mkpụrụ ife ọ ghọtara o. But our people, they feel that when you ask questions, it means you don't know. And that's why I told you people, the day I will face Mazi Dibia, I will disgrace him. I am saying it. Because it's what you want now, just show you want now. And go back to if I if you want to talk to me, you speak to me. I don't need to carry dictionary. Eh? Or I don't need to be a physics student. I don't even need to be a science student to understand you. You can use English in simple terms so that I can understand what you are saying. And if you know that you are speaking to the greater number of Igbos, who some of them are not even, let's say you are learned, let's say you are a professor. How many times have you seen Governor Charles Soludo come to Okpoko Onitsha to be saying the incongruence of the encyclopedia of the Okpoko people is the enemies of the lacricious sentiment? Have you ever seen him coming to say something like that? He knows the audience he's talking to. You don't need your audience need ịnụ na Soludo as a professor na-abịa Okpoko, iburu dictionary wee bịa Okpoko. Ịnụ na Soludo na-abịa Upper Iweka, iburu dictionary wee bịa Upper Iweka. So you know the audience you are talking to. You want to bring back those Igbos who feel that they are lost back to their root. You need to use simple terms, English in simple terms, or you use Igbo language. The moment you use Igbo to run your program from beginning to end, there is nowhere you will come. If ịtụgodo inu, ndị mmadụ ma ife inu ahụ ịtụrụ n'inu. Yes, the highest thing eji ekwu na ndị mmadụ dị intelligent n'Igbo, onye ị na-atụ inu, ị na-atụ inu, na-eweta amata okwu, ịghọtago, na-eyuzie, ndị mmadụ asị na-eme ife. Mana ịtụchi inu ahụ n'Igbo, ndị mmadụ aghọtago ife ị na-ekwu, ndị mmadụ aghọtara ebe ị na-ekwu, ịghọtago. I don't know if you people are understanding me. This is the foundation I want to make before we go into dismantling one of his video, so that you will understand what I am saying. Ịchọ ịmara, ịmalụ. Ịchọghị ịma, jee dị a, jee dị ekwe n'isi ka aga Lizard ya ya. Maazị Rydon, Maazị Rydon, the day I will confront Maazị Dibia, I will unmask him. I will unmask him and I will restore him to factory setting. Ịghọtago? Ọha ọha ndị dị ka anyị ka a na-amala ọgọdọ mkpụ n'ala, ịghọtago? Ịsụwa grammar niile ahụ ị na-asụ, sụwa, sụchasịcha, akpọchigatakwa back to ebe anyị na-ekwu. Ife anyị na-ekwu maka bottle a. So ịchọ jee kpọwa maka incongruencies, catacharisis and metamorphosis. Come back, let us talk about this bottle. Nyawu ife anyị na-ekwu, ịghọtago? You are trying to tell us, you are trying to reduce English to nothing, but you are speaking English. You are trying to tell us that English language is nothing, is empty, or language you call. What business can ndị Igbo nwere with English? Eh? Is that our language? Now let us go to the business of the day, because I am a business of the day. According to caption odelu na this program, Otamuru episode 4 of devoting himself trying to show you how powerful Igbo people are. He is trying to tell you how Igbo people are more original than the rest of ndị ụwa niile, ma ndị China, ma ndị Dubai, ndị Arab na ndị otu. Igbo people are more original, they are more authentic, they are more real than all these people. Now, in a plot to successfully execute that, he started now attacking that word, that language, English. Ịghọtago? O wee sị gị why English language is a pied language. Eh? It's a pied language. How they created an everlasting spell that helped you to, ịghọtago, iwere onwe gị lee onwe gị, how they created those words. English language. Language ndị ọcha. Ọ bụrụ na ndị ọcha abịaghị ala Igbo, you won't have any business with that language. Our language do even before they came. In other words, nsu English, you either translate to China or na-asụ China, you translate to English. Nsu Igbo, you translate to English, or n'isuru English, you translate to Igbo. Etu a ka o si wee do. Naira is naira, dollar is dollar. If I don't have any business to do with hard currency, I will not touch dollar. I will not even care to know what is happening. O nwere ndị na-eme olebe afịa na Nnewi, lechia ọfịa na Nnewi, oje Ọnịcha jegolo afịa, ọ na-anụ maka dollar, na-anụ maka exchange rate, mana onwe oje bụ oche njie oje na main market ogolo olecha ya. Before you know about dollar nke a, dollar nke a, dollar nke a, ọ ịpịa na dollar, i wee pituo na naira ka i wee mara ego n'iyele. You must involve yourself in international trade. If you don't involve yourself in international trade, and that is why nwaanyị na-ele afịa tebụl na Nkwọ Nnewi, ife ọsọkwa ogwu kọwarịa maka dollar rate taa, onwe nke ị na-agba. Nwaanyị na-ele afịa tebụl na Nkwọ Nnewi, nwaanyị na-ele anụ na ọgba anụ, ife ọsọkwuru ugwu kọwarịa maka dollar, maka dollar, isugide oyibo, sụchasịcha oyibo, onwe nke ị na-akọwa, because ọ ghọtaghị ife ị na-ekwu. It is the same with English language. O nwere ndị Igbo amaghị asụ, and ife eji ha amaghị eme asụmasụ ahụ, because they have not really been exposed to somewhere where they will be forced to learn that language so that they can communicate. She is probably still in her village in Ebonyi State, communicating with their local people there. What business ka o nwelu? Kedu ife aboki nwelu n'ime ụlọ ụka? Ịghọtago? Kedu ife aboki nwere n'ime ụlọ ụka? So I am telling you what this language he is trying so much to come after. I'm just telling you what this language is. And that is simply what it is. Now, listen. Vibrations in spelling is the ability to arrange vibrations in their correct order to manipulate frequency. Spelling is our ability to arrange vibrations or words in their order in order to manipulate cognitive frequency. Na-ege ntị. Let us hear what he said again. Spelling is the ability to arrange vibrations Vibrations in their correct order correct order to manipulate frequency. To manipulate frequency. Because every word you say has a parous vibration. In your vibration, there is a frequency. For every frequency, there is a wavelength. Ndị followers Maazị Dibia, can you people explain to me exactly ife o kwuru ebe a in this first sentence o mekiri? I want you people to help me. Eh? I want you people to help me to explain to me this first line o kwuru kịta. How many of you really understand what he's talking about? Gee ntị ọfụma. Spelling is the ability to arrange vibrations in their correct order to manipulate frequency. Manipulate frequency. Because every word you say has a torus vibration. Vibration. In your vibration, there is a frequency. There is a For frequency. every frequency, there is a wavelength. There is a wavelength. In every frequency, there is a wavelength. And we know what vibration means. Now, I want to know, is he trying to explain? Okay, can you jụọ ndị mmadụ ife? Igbo language, ọkụkọ, ọ naghị spell ọkụkọ spell. Ọ naghị spell ọkụkọ spell. Ị spell ọkụkọ mgbe ị na-spell ọ na onweghị sound. Ka ọ na-enwe sound ọ na onweghị length wave of that sound na-aga. I want to understand. Ọ na-ada spell Igbo words a spell like ọkụkọ. Ọ na ihe spell nwa ọkụkọ. Bịa, ọ na-aha spell bịa. What is so special that now na spell English language and ọ na-ada spell Igbo words a spell? Ka a na-akụziri gị English na school, a narị akụzikwara gị Igbo n'elu. Asị gị spell wọ come or asị gị spell wọ metropolis, a narị agwakwa gị spell wọ Nnewi, a narị agwakwa gị spell wọ akụkụ, a narị agwakwa gị spell wọ akwa. I am asking you, gee ntị, let us understand. Don't come here with sentiment. Be wise as a serpent. Let us really understand what this man is going from studio to studio, teaching our people nonsense that they are not understanding. I bet you that this lineup or apply back that because there is nothing, even in Okureba, he could have just gone straight to the point. On a point or feel on a shot, but because even to him, he just his aim is simply to confuse you and not for you to understand. Because the more he confuses you, the more confused you become, and before you realize yourself, that young man manipulative still go. He has never meant to clear you for one day. A minute. So we continue. For every frequency, there is a wavelength. Our people Etymology. doesn't understand the etymology. Our That is people- why I took my time last year to make a detailed teaching on etymology. And etymology. I told you, if you understand the manipulation of etymology, Etymology. everything will make sense to It you. will make sense to you. Now, Now. picture my sentence. Read my lips now. Every English word is built on Freemasonry. I repeat, the English I now sort out, this English language you see today, is built on Freemasonry. On Freemason. What do I mean? What do I mean? The English language is a spell which is intended to hold the speaker ransom. They even told you, but you are not listening. You are They not told listening. you when we started learning English, the first thing we learned in English language was spelling. Open your mind. And when we started learning Igbo language, when you start learning some Igbos and I na na school, because Igbo who language I call, but still I can go na school. I just spell Igbo, Igbo, Igbo was a spell. Hey, what I go? I just spell a spell. Let's continue. Get me? Spelling. When they give you a word, you spell it. When you spell it, you write it. Listen, French we say écrit, regarde, écrit, parler, look, speak, write, and speak. Now watch it now. When I tell you that they want to cast a spell on you, they will give you a word and say, spell it. For example. For example. When they say write it, remove the W in the right. W-R-I-T-E. What is it? You will have R-I-T-E. Be listening, no? When you have R-I-T-E, the word right means that which is done at a point of time repeatedly. The word right is from the word ritual. So when you are writing, when you are done writing, you pass a sentence. You sentence it. They will ask you make a sentence with the word. Sentence with the word. When you want to condemn a criminal in the court, what do? You make a sentence with what? The spelling. I don't know if anybody understood what I'm driving. Okay, before we even understand where he is driving at, he has been wasting so much time. Is he trying to lecture us on what language is generally, or is he just singling out English language? Because ọ sịrị gị na that when you na-asị gị spell, then you spell. Asị gị put it down in writing, then he put it down in writing. Then asị gị go more like a go make a sentence, then you use this sentence wee megonu wee makwizie onwe gị ịyafụ ebe o make something like that, o wee makwizie onwe gị. Now I am saying, I'm asking you a question. Which of these things Maazị Dibia na-achọ ka ọ kọwalụ about English language here is not applicable to Igbo language? Don't you spell Igbo words? Don't you spell Igbo words? Don't you put it down in writing? Don't you put it down in language in writing? Don't you make a sentence with Igbo words? I'm trying to understand. Or say that right is more like a ritual, which is something that is being repeated over and over again. Is it not the same with applicable with to Igbo language as well? Is it not applicable to Igbo language as well? There are a lot of rites which we do. There is marriage rite. Is it a bad thing? Which is how Nnewi people do their marriage. It has been repeated over and over and over a time, and that is why it is called tradition. Because it is something that is being repeated. That is why you hear people say traditional rite or what? Ịghọtago? It is something that is being repeated over and over and over again. So I am yet to understand what it has to do with exactly what he is explaining here. First of all, he tries to bring physics, chemistry for the knowledgeable in that field by telling you about frequency, vibration, sound, and all that. He tries to, oh God. So, as I was saying, he tries to confuse you first with the physics, bringing a touch of chemistry, bringing a touch of chemistry. Then he goes down now to explaining the obvious, believing that he has confused you with all those compound grammar of all consort to go together. Now, tell me exactly what he has said here that is not applicable to English, to Igbo language, that is not applicable to French, that is not on either spell French words. On either spell, on either the French words, on either GA, make a sentence. So what is the right he is trying? What is the right he is trying to bring out here? That it is being repeated over and over and over and over again. It becomes a ritual. Is that not the same thing applicable to Igbo language and every other language all over the world? Is that not so? Let us continue. What is it? You have R-I-T-E. Be listening, no? When you have R-I-T-E, the word right means that which is done at a point of time repeatedly. The word right is from the word ritual. Ritual. So when you are writing, when you are done writing, you pass a sentence. A sentence. You sentence it. That's why they You say make a actually sentence. Make a sentence with the word. When you want to condemn a criminal in the court, what do? You make a sentence with what? The spelling. I don't know if anybody understood what I'm driving at. Yeah, we don't. I don't know if anybody is speaking the crucibles of what I'm saying. We don't. We don't know what crucibles The means. basis of English language is based on Freemason of casting a spell with you writing it, performing a ritual of writing it, then sentencing it by, because every word is filled with vibration. If you understand what Una aghọtakwara ife o mean by casting a spell and sentencing it? He's trying to tell you that no one is spell share, he put way down in writing, then you will proclaim it. So casting a spell ahụ ọ na-eme n'owu na ife ahụ spell ụlọ put way in writing wee pronounce ya, more like your word is your bond. You have putting it down and you have pronounced it. More like the way you will write a statement na police a eji wee nye you a trial. That is exactly what he's trying to say. But even when you make you you you, you spell Igbo words, you put it down in writing, you make a sentence with it, it cannot carry different meaning from what you have written down. Ọ bụrụ na ife idelu wu n'iwozu nwụrụ anwụ, what you are going to pronounce is n'iwozu nwụrụ anwụ, and according to where you are making that statement is that is where it will be applied. Ọ nsị abụ m nwa Chineke, edetuo nye edetuo abụ m nwa Chineke. Can you tell me how I have cast a spell n'onwe m by saying that na abụ nwa Chineke? In English, I'm a child of God, I am a good man, I am a conqueror, eh? Eh? I am walking in dominion. All these things I can spell, all these things I can write down, all these things I can make a sentence with. Can you tell me how I have ended up casting a spell? Can you tell me? Yeah? The meaning of the meaning of words depend. Every word enwere today carries a meaning, and the meaning is what matters. That is why eji wee sị, whatever you do or say will stand as evidence against you in the court of law. It depends on the meaning of what you said. You cannot say, "Please sir, I am sorry." It will be used as an evidence. Is it a bad word? You cannot say, "Please let me get my clothes." It will be used as an evidence against you. It depends on the meaning of what you said. In other words, every word, every English word carries a meaning, and that meaning is what matters, not the English as a language itself, but the meaning of those words. Ka ịghọtagodo exactly ebe ọ na-eje. I want to ọnwekwa ife ịghọtagoro since o ji eme rap na minus etu anyị si akọwara ya, like ọ bụrụ na onwe gị ife. I want you to be honest to yourself. Minus etu anyị si enye you direction to ebe ọ na-egufu gasịrị ife ọ na-ekwu, nwere onwe na onwe gị ife ịghọtalụ na ife ọ na-akọwara, do honest enough to tell me, "Ezugo, but I understand Mazi Dibia. Look at what he's saying." I want you to be honest. Ọnwụ na onwe gị ife ịghọtalụ, deelu m na since o ji wee kwuo ife a, Ezugo, na ife ọ na-achọ ka o kwuo. Be honest to tell me this. Tell me na ife a ka ọ na-achọ ka o kwuo, rapping niile ọ na-eme here. Gee ntị. I'm saying, you will understand that when you talk, you are releasing a set of torus frequencies and vibrations and vibrations coming from your solar plexus, from your root chakra root chakra to your head chakra. To your head You chakra. are spelling. You are spelling. You are trying to spell out. Spell out. When you spell it out, you've made it, you've sentenced it. You've sentenced it. So your teacher will say, make a sentence Make a with the sentence word with the word grace. Grace. Make a sentence with the word bless. Bless. Now, when you reduce yourself, that is what I tell you, that now some words are better left in the original Igbo language, because English language is an empty language. That is why many people who are making their supplications or intercessions in English language rarely find their answer. Are you getting my point? So when I tell you, what spell have they casted on you? The spell they casted on Africans was the good spell. Gospel. The word you are calling the gospel according to St. John is the root word, the etymology of the word gospel is from the word good spell. Okay, now, how can he say that English language is an empty word, when in other words, the etymology of the word gospel is good spell, meaning that where English people borrowed that word gospel from is good spell? So if it is good spell and it is gospel in English and it means something good, it means a good message. Can this young man explain to us exactly what we need this etymology from? But because from all understanding, it seems like the etymology of all these words ọ na-ekwu do similar and carry similar meaning. Are you getting what I am saying? Why should I be interested in the etymology meaning of gospel when it is almost the same thing? Gospel and gospel. Whichever sentence you make with English language, you can either make a good one or you can make a bad one. Enwere bad spell, right? Nwee good spell, because he is trying to, now if I na-asị na mmadụ cast a spell on somebody, he is trying to tell you that by that spelling in English language. That is why I say this young man seems to be putting a lot of things together that are not adding up based on his own understanding. Because no na no ka a na-ekwu, "I cast a spell on you." So he now assumed that the African meaning, the way we understand that spell, mean na na cast ife ọjọọ, is more like na na abụghị ọnụ. Therefore, he now rushed to go and pick that word spell, bring it to the way we spell words. You can spell Igbo words by words. You can spell it. You can spell any language words by words. He oje woli ozugbo bute to the spelling of words to mean that not exactly that spell and a cast in a bad way can I cast it upon yourself. Are you getting me? So now, if I say I bring to you the gospel of Christ, and he has already explained to you that that word gospel was now the etymology of that word is good spell. Or abụmọnụ ka m na-ewetara gị ga ezigbo ife. Is it not good news? Does it not mean I bring good news to you? I want to show you how this young man is confusing himself. He has his own understanding, which he wants the rest of us to understand. I don't know if you are getting exactly where I am driving at. But ọ ka nwekwara ebe ọ na-eje nji asịghị na ọ na-confuse onwe. Ọ ka nwekwara ebe ọ na-eje nji asịghị na ọ na-confuse onwe. Gekwa ntị. The gospel, according to St. John, imagine the lousy John becoming a saint in our land. The gospel according to St. John. O wee sizie, imagine the lousy John becoming a saint in our land. Can you put these two together with the, if ọ na-akọwara gị about English, or if you have a problem with this, the story of the Bible, if you have a problem with the Bible story, can you take that problem ị nwere away from English? Because na enwere Igbo Bible, enwere English Bible. You can as well translate that Bible into Latin or into any word whatsoever. So why can't you go after that story you disagree with? Why do you have problem with the English construction of that story? Are you getting what I'm saying? That is why in Jerusalem, some of them are they are confused. Now, let us work with him a bit. The good spell, according to St. John. The good spell. Who casted that spell? Whenever you pick up your Bible, Who casted you that use your spell? Mouth and cast that spell on yourself. Who quote the funniest That one? this is the word of God. This is the word of God. So when you say this is the word of God, you've made an affirmation. Na nke a bụ okwu ọnụ Chineke. Okwu ọnụ You Chineke. made an affirmation You made and an it affirmation. became your reality. And it became your So when you reality. cast a spell, When you cast a spell, good spell given unto us, The good the spell. sweet book, okay? The good spell which is used. So now, you cast a spell on yourself the moment you say, "This is the word of God." Right? So now, how many words can God do in the Bible that is not either a blessing or good things? Go into the world and prosper. Go and multiply. Eh? Victory is yours. Dominion is yours. And I said, the God says, according to the book of so so and so so, that I am a conqueror. This is the word of God. Is it a bad word? Ka God kwuru ebe a? I am asking you. If a God kwuru ebe a, is it a bad word? I am asking you. If I say that I am a conqueror according to what God says and then proclaim way upon myself, how have I cast a spell? No way. The only problem you have here is that I am quoting a God that is not your God. I am quoting a God that you don't consider to be your God. I am quoting from a book you consider to be a fake book. I am quoting Christ that you consider that is not in existence, that has never existed. Why then are you complicating issues by bringing in English language into what we already know that is obvious? You don't believe in Christ. You don't believe in Bible. You're the God you believe will do different. Stop disturbing, stop deceiving yourself, young man. Stop running around. All of us, you cannot deceive us at the same time. He will sit down one place for one hour talking nonsense that does not add up, that doesn't have any meaning. Gee ntị. To make us dumb. To make us The dumb. good spell which was The good casted spell. upon us. Ọba The ga ebe good ọ chọrọ spell which was given that Given. reduced us That reduced us. From creative thinkers to sheep. Olugo ebe ọ chọrọ. Cast the good spell on you. They first of all, they called you Lamb of God. Ehe, before ọ gaa ebe a, he is simply after that gospel. So why did he not just come out to say that it is me against the Bible, just like Ihe, the Light of Africa, is simply doing? Yes, just like Ihe, the Light of Africa, is simply doing. Yeah? So all this thing in Agbagari is just to come down to the level of telling us that that gospel is not a gospel to you. Are you getting what I'm saying? If it is a gospel and it is gospel, you are now, your main problem now is kele onye wetara that gospel. We will understand you. You don't need to start going to English ijikwa wee sị, English ijikwa wee ghara ịsị. Yeah? You end up deceiving people and taking people into 10 different directions, reconciling them into one that does not add up to the 10 of them. Some people may not understand. But if you don't understand me, it means that no one will otu mkpụrụ ife maazị dibịa kwuru ịghọtara. And you know I'm saying the truth. Let me now take you to the particular place ebe o kwuru. Okay, gee ntị. Of God. This is the Lamb of God, The sheep of his flock. The sheep of his Nwa flock. atụrụ Chukwu. Nwa atụrụ You Chukwu. said yes, you You are said the lamb. yes, you are the lamb. But you don't understand that their word have a reason. Their word have a reason. Because the most stupid animal is the sheep. Is the sheep. The most stupid animal is the sheep. Is the sheep. Anụ isi anụ bụ onukwu na-akpọkwu akpọkwu bụ atụrụ. Even ndị Igbo na-akpọ mmadụ iyi ịbụ nna atụrụ. It's a derogatory, ịbụ atụrụ. Ịbụ atụrụ. To say that you behave sheepishly. Now somebody came, casted that spell on you. You accepted it. You are the Lamb of God o. Anyị bụ igwe atụrụ Jehovah. Anyị bụ igwe atụrụ I Jehova. Posted a video explaining how in 1542 Okay, ka m jụọ gị ajụjụ. What do you understand with that concept, God? Kedu ife you understand it by God? Ife ọ na-achọ ka ọ kọwalụ gị ụwụ na anyị accept na anyị wụ the Lamb of God. Has the meaning of God changed even in Igbo language? And who is God to man? Ndị otu Maazị Dibia, ana m ajụ unu. He is trying to use the sheepish nature of atụrụ to describe Christians who believe that they are the lamb of God. And I am asking Maazị Dibia na ndị otu, kedu ife the concept of God? Who do we see as God in our life? Even as onye tradition ewu, even as onye omenala ewu, even as onye ọdịnala ewu, kedu ife understand by God? Who is that God? As Maazị Dibia na-ekpelu arụsị, ọ na-ekpere ife a, kedu ife understand by God? Somebody should let us go and ka anyị malụ the meaning of this God. Let us know the meaning of this God, ka anyị wee bido ebe a. E wee sị, God is the creator and the ruler of the universe and source of all moral authority, the supreme being. Ọ sịghị God, ọ sịkwara in Christianity and the other monotheist religions, the creator and ruler of the universe and source of all moral authority, the supreme being. In certain other religion, being or spirit worshipped as having power over nature of human fortunes, a deity. A deity. To some people, Chukwu bụ alụsị. What is alụsị? What do people see as alụsị in Igbo land? Whichever way you can use to explain or to define God, there is one thing you can never take away from him: that he is that supreme being, more superior than humans. Now, by saying that we are the lamb, we are the ụmụ igwe atụrụ Chukwu, ụmụ igwe atụrụ Chukwu. Now, o describe atụrụ as anụmanụ enweghị ife ọma, as anụmanụ enweghị ife ọma, as anụmanụ na-eme mkpọpụ. Now, relating to us as sheep to God who is the maker, yeah? Relating to us as ụmụ atụrụ to Chukwu ahụ kere anyị, I want you people to tell me, Maazị Dibia, does he reason well? O nwere mgbe eji wee sị na mụ ụwa atụrụ to Maazị Dibia, who is a fellow human being to me? If God is the one, if God is the one who created you, if God is the one onye nyere wisdom na amamife ahụ ị nwere today, if Chukwu Okike abịa ma aha according to you na your own omenala ahụ ị na-eme, ọdịnala ahụ ị na-eme, not omenala wu Chukwu keluwu, can you be more wiser than the God who created you, since he doesn't understand the concept in which eji wee use na anyị bụ ụmụ atụrụ Jehova? Can you be wiser than he who created you and gave you that wisdom? Is it not understandable now that you cannot be wiser than your maker? Therefore, inwe onye iberibe ebe your maker nọ, because everything you know today, he gave you. The whole wisdom and the image you have today, he gave you. Whether you are a Christian, whether you are a pagan, whether you are who you are, the concept of God has never changed from the one. He is God. He remains God in omenana, in ọdịnala. He remains God in Christianity. He remains God in ndị na-akpụ isi n'ala, because na moha ha na-ekperu, ha na-afịa ka Chukwu, because na onye eze ha na-ekpechala ọgbụ. Can you be more wiser than him? That is why nji wee sị, hapụ na ụmụ ofeke a, ọ ndeceive ka ha na-edeceive unu. You see, now he want to now go and start explaining the sheep, atụrụ ahụ dị n'okwu ekwuru, ka o wee mee elu ka ọ dị ka ya asị n'iwu onye iberibe. Na ndị ọcha mere n'iwu onye iberibe na ịmaghị ife, unless no explain to tell me that the God ndị ọcha na-erefer to ndị ọcha, or na the God ndị ọcha na-erefer to Donald Trump, or na God ndị ọcha na-erefer to wu Vladimir Putin, then I will know that na ọ na-achọ ka ọ kọwaa na iwu ndị iberibe. I am asking you, amara m na ọ na-achọ ka indeed ka ọ kọwara anyị na iwu ndị iberibe. But ọ wụrụ na God who is still God in any religion you can take it to, whether in ọdịnala, eh? Eh? Ịghọtago? Whether in ọdịnala, what it means is that you cannot be wiser than he who created you. And for the fact that na ndị na-eme ọdịnala believe na-enwe chi okike abịama, which is Chineke kelu mmadụ niile, unu believe na, can you be wiser than that God who created you? So how do you now see problem with us saying that na anyị enwe ụmụ atụrụ Jehova? I'm asking you. Okay, now a lot of things has been quoted, asịghị na ndị Igbo kwuru okwu sị na ndị Igbo kwuru okwu sị na onye fee eze, eze elu ya aka, na onye fee eze, eze elu ya aka. This word now, does it necessarily mean that eze? Now let me give you another explanation to what we are saying, because when we say the lamb, we are not referring to you as atụrụ, as a nwa ewu or nwa atụrụ or so. We are making reference to the as to the gentle nature of that lamb. We are not making reference to the lamb as a nwa atụrụ or nwa whatever. We are making reference to the gentle nature, as a be gentle, to be pure as a dove. Aha gbalụ, we are not remember, ekwuchi ụfọdụ ife asị, remember, this is not just about the dove, or this is not about the dove itself, but talking about the nature of that dove or the color of that dove. Ịghọtago? Be as wise as serpent. Nobody is telling you to be a serpent. Ịghọtago? There is a certain attribute of that serpent actually iji wee kụziri gị ife ewe eji wee sị onye fee eze, eze eru ya aka. I can be that eze they are talking about. You can be that eze they are talking about. Your father can be that eze they are talking about. They are not necessarily making reference to the king, because we cannot find kings in every street and you cannot find kings in every home. No, we can only have one king, but yet there are different people who can play the role of that king in your own personal life. E wee sịghị na ndị Igbo kwuru okwu sị na ife okenye dọnọ n'ala ebe a wee fụ na irigolu na the tallest of all iroko trees, that you will not see it. What they are talking about is not physically climbing the tall iroko tree, because you cannot climb there. Ịghọtago? But they are trying to explain to you the wisdom that comes with gray hair. And ọnya ka eji wee sị na onye atụrụ ilu kọwarịa ihe bụ mmalụ na onye ego eji wee nu nne gị ụnarụ n'iyi. What it means is that n'inwe ofeke. And that is more things I find in Ihede Light of Africa and the Mazi Dibia, because they seems to explain every word and the meaning of every word by merely looking at it and the word. Ọnọdụ ka asịghị ewu awa ada agba ọsọ efife n'efu, asịghị kọwaa ya, esi a toad does not run afternoon run in vain. Ịghọtara ife m na-ekwu? Ma n'ihi ma na ife a na-akọwara gị ụgwụ na ife adịghị eme na nkịtị. You see, Nuera Enechukwu, thank you. The scripture is only referring to the meekness and gentleness of the lamb, serpent, eagle, or lion. The same thing with atụrụ. There is a certain Threat of a sheep that the Bible is making reference to. And I think it has to do with knowledge. You cannot be more knowledgeable. You cannot have more wisdom than he who created you. Ịghọtago? It is simply trying to prove to you the superior nature of God n'ebe mmadụ nọ. Are you getting what I am saying? So when you fail to get the meaning, but you are busy running around the word, m ji wee sị awọ ada agba ọsọ efifie n'efu. Ndị Igbo wee sị gụ kọwaa ife o minuru, i wee sị ha, "The toad does not run afternoon run in vain." Why na ife minuru owo na ife ada eme na nkịtị. Ụfọdụ kere afa ya ihe edefo a parables na Bible, ọ pụtara na-enye mkpọtụ over parables. Ọfụ kere ife a na-akpọ remember na enwere the parables of the sower, parables of this one. Enwekwara ilu na Bible, ịghọtago? Enwe okay. Akimbode Akinnola, let me block you. Jeenu chọrọ ife ụnụ ya alụ, ịghọtago? Enwekwara ilu, ilu ga Solomon, enwere ilu, ịghọtago? Ife niile atụcha na Bible. Now somebody pụta owolu a carnal knowledge na-akọwarụ ya. It is also in English language. There are some words that mean something else. You don't look at them. There are some words that you don't look at the direct meaning of that word. O nwere another meaning. Yes, o nwere another meaning. So trying to tell you, because na-ekwulu na anyị bụ ụmụ atụrụ nke Chukwu, m wee sị ka Kenechukwu, Kenechukwu, ịma Adama like Adama like ịda a reply. You are trying to distract me. I talks about the parables, I talk about ilu. Ọ sị m na parable is not ilu. Does it mean that na ụnụ na Maazị Dibia na-enwe the same understanding? That is why o ji deceive unu. I said na abịa na Bible na-enwe parables, sịkwa na abịa na Bible na o nwekwara ebe enwere ilu. Ọ sịkwa m parable is not ilu. So can you tell me exactly, yeah, can you tell me exactly what is different from what I said and what you have said? I'm asking. That is if listen, I'm sorry, but before mbido ime program, a sịrị m go pay attention. I said pay attention. You can only understand me when you pay attention, so that you cannot be faster. Ịdọwa emotional, Maazị Dibia nwe onye nke anyị, you can never understand what I'm saying. Ịghọtago? This is what these guys mix up to confuse you. Ofeke aha ama ebe ekere nkụ ụkwa. That is an Igbo expression. What does it mean in the real terms? Does it mean that n'iwu ofeke? Yeah, I'm asking you, are they referring to you as ofeke? Why did they use that ofeke? Why did they use that nkụ ụkwa? Nkụ ụkwa ọwụ nkụ anyị ji esi nri on a daily basis. How many of you ji nkụ ụkwa wee si nri within the last one year? Ịghọtago? How many of you ji nkụ ụkwa wee si nri within that year? What is the expression a na-atara anyị ime ekiriwu by ịsị na ofeke aha ama ebe ekere nkụ ụkwa? Kedu ife nkụ ụkwa wụ? Kedu ife nkụ ụkwa signify? Kedu why do they use nkụ ụkwa and not nkụ isi akpụ? All those nkụ you can easily find anywhere. Why do they use nkụ ụkwa? I am asking you. Ịghọtago? Agadi nwaanyị daa nda ada na abụ ọ gụọ ife o bu n'ụkpọ ọnụ were ile gụọ ezighi ọnụ. All these expressions, what do they really mean? So from what I am telling you now, do you see these guys are actually being the wise as they portray themselves? They tend to explain every word according to how it is written and not the meaning it carries. The Lamb of God who take away the sins of the world, grant us peace. Kedu ife Baịbụl na-atara anyị kọwara anyị? By he refer to Christ as the Lamb of God. Kedu ife ọ na-achọ ka ọ kọwalụghụ by referring to Christ as the Lamb? Ọmụkwụ na this same anyị nwa ọ na-ekwu na qualify anyị as atụrụ na o nwere ebe Bible refer to Christ as the Lamb of God. So sometimes I say a carnal man does not understand the things of the spirit. You will think that now I'm na-ekwu, but in the actual sense it is happening, because Mazi Dibia has proven himself now to be the most carnal man yet. Oh, nwa dibia na-eme ife mmụọ. So some kind of words he said, I don't even expect onye na-eme ife mmụọ dụka ya imeghepụ ọnụ, because you cover it in mgbamgba vocabulary ma amaghị ebe isi ebute. You think you are making sense, and that is why nji wee kwu na the day I will confront that guy, I will confront him based on reality. Ọchọ onye suwo oyiwo gbagheriwe ịgbaghericha akpọchigatakwa ngo back to reality. Ịghọtago? Ịghọtago? Okay, na ife Nuela Enechukwu delu now, ọ sịrị lion is the greatest of all animals and the scripture expects us to be as great as the lion. Have you seen the expression, I mean, when they say be as great or as fearless as the lion? Have you seen? They are not trying to tell you to turn into a lion and go into the bush. There is a certain trait of the lion they are telling you to possess. O wee sịkwa eagle is the only bird that flies higher than every other bird. That's why the scripture tells us to aim higher like an eagle. They are not telling you to go and get a wing and start flying high like an eagle. There is a certain trait the eagle possess and they make a reference to. O wee sịkwa serpent is very wise and sharp, and the scripture advise us to imitate their characteristics. Have you seen? Same with sheep, which is very meek, gentle, and the scripture admonishes us to imitate these four animals. There are traits in these animals different from Biko, for the purpose of Eva, let me finish his video. Ogugawo. Then we can now, I can now Their word have a reason. Can you think all these things on akọ ebe a nwere to do with spelling? What does it have to do with English language? Yeah? Whatever thing you ịsụ in English, ka translate in Igbo. The same thing ịsụ in Igbo, ka translate. Whether na ndị ọcha, ndị Britain, o nwere ebe ha si wee borota those, na o nwere ebe ha si wee borota those words. Eh? Whether na o nwere ebe ha si wee borota those words, it's none of your business. The meaning ha attached to it is what matters to you. It doesn't matter where ndị be dike si wee bịa. What matters to you is the land we occupy today. I follow our ancestral land. That is where what matters to you. That is what matters to you. Whether na esi Aguleri wee bịa, it's not, it doesn't matter to you. What matters is the land I occupy in Okpuneze as our ancestral land. That is what matters to you. So what is this etymology? Mixing it, even the meaning of that etymology, you are not even interpreting it well. You are not even expressing it well in the meaning it shall carry out. The message you want to pass, you are not even passing that message well. You end up running from pillar to post, from pillar to post, saying nothing. Saying nothing. It's a derogatory. Ịbụ atụrụ. To say that you behave sheepishly. Now somebody came, To who? Casted that spell on you. You accepted it. Na anyị bụ igwe atụrụ Jehovah. I posted a video explaining how in 1542 Leonardo da Vinci was made to draw the 12 apostles of the so-called Jesus that never existed. Now, in the Leonardo da Vinci, who says that in 1952 that a man like Mazi Dibia did not exist then? Who says that in 1932 that a man like Matthias Isaac did not exist then? Who said so? Even in the next 100 years, even in the next 100 years, our children, children, children will still grow up to read about Mazi Dibia. In the next hundred years to come, our great, our ụmụazị anyị ka ya amụ amụ will still grow up to read about Mazi Dibia. Some of them will still make reference to Mazi Dibia. So Ronaldo, the whatever thing he na-ekwu otu the draw about all those things, who people like you, they were the people who wrote those things, keep all that record. You today, you make reference to it. Yes. So does it make meaning? Today people quote Chinua Achebe. Tomorrow people will still quote Chimamanda Adichie. Even today, ọ ka nọ ndụ, people quote when, according to what she says in her own novels. We continue. Comment section, I saw radical Christians Radical who Christians are coming out who are coming out to defend it. To defend the Now, sheep do you know why of I'm Chukwu. Laughing? He's laughing. Mazi Dibia is an Igbo brother. An Igbo brother. Whatever he said in his page, people are eager to debunk it. Now, the problem becomes, when they gave you their lie, did you struggle the way you are struggling to make Mazi a liar? Did you struggle to debunk them? You have to first of all tell us the lie before we struggle to debunk it. You will first of all tell us the lie before we struggle to debunk it. So now, be honest to you. I played this video from the beginning to end. At Anamato Oga, when I cited the manipulative skills of this guy, Anamato Oga mgbe m gwara gị that this young man, he ekwu something from beginning to end, saying nothing. Anamato Oga by telling you that he uses some kind of grammatical expressions, some kinds of physics and chemistry terms aimed at confusing you and not making you to understand or clearing your doubt. What exactly did he say in this particular video, Mel? What does English language has to do with the gospel according to St. John? What does it have to do with the Bible now? He now took it down to the Bible, which was where he ended everything. He was trying to use the English words and the command that comes to it to simply explain to you what it means when you say that na anyị bụ ụmụ atụrụ Chukwu, making himself to look completely empty by thinking that na by atụrụ na ife miniri that physical atụrụ. Now, ọ bụrụgodu na eme inuo that physical atụrụ, can you tell us what you understand by the concept of God? Who is a God in your life? What is the role of God in your life? Will I say that na anybody may play God in your life, na the wiser or you know better than that person? It means that for you to, whether no mmadụ ka say that this is my God, Angela Nwosu ya asị that sound mind wudie is my God. Ịghọtago? Angela Nwosu ya asị that sound mind wudie wu God here. By him pronouncing so, what it means is that no believe that in everything about her existence from the day o mitiri sound mind, not sound mind changing everything about her. So what it means is that no na for sound mind as a superior being to her. So she believes that sound mind knows it all, that sound mind added so much to who Angela Nwosu is today. So when she refers to herself as a sheep, n'ebe sound mind nọ, o mere ife ọjọọ? I am asking you. Let us be honest to ourselves. Sometimes these guys hide nonsense in English language. They blow it out with confidence. You know, na-ege ntị, na-akụrụ ya aka, when in the actual sense we are not understanding anything. He talks about spelling English language, writing it and making a sentence with it. Eh? Etu aha anyị si wee gụ ABCD ka anyị si wee mụ agbịshị the same way ị ga-esi wee use those English alphabetical words, alphabets to make words, the same way ka ị ga-esi wee use Igbo alphabet a wee create kwa words. Yes, and the same way ọ ga-ejiwu iwelu ABCD ahụ wee construct all words, then you will read it out. That is the same way ị ga-esi wee ji ABCD wee construct all words and you will also read it out. Can you tell me what is the difference? Tell me, what was he that I am trying to still place my mind on exactly what he's talking about. I am trying to still place my hand on what he's talking about. Eh? I am not na anyị bụ nwa atụrụ nke Chineke. It has nothing to do with the construction. Rather, ongonwa wonye I understand all the meaning that expression carried. You, in fact, I understand all the expressions in that sentence. It is you. And I have used some Igbo sentence, nwelu, that carries different expressions apart from the meaning of that words. Awọ ada agba ọsọ efife n'efu. You know the meaning. You know the meaning. Yes. But the expressions in that words, is it the same with the simple meaning ị na-afụ n'ife ahụ ederede? The answer is no. Ndị Igbo be anyị ji wee sị na nwata atụrụ ilu kọwara ya ihe na ego eji wee nu nne na n'iyi, meaning na onye awụ ofeke wee yuzukwa this word, so na asịrị na ofeke aha ama mgbe e kere nkụ ụkwa. Are they referring to you as ofeke amaghị ife? That word nwere something ọ na-achọ ka ọ express ya. We should know, we should know. Ọ da akụwara gị n'iwu ofeke, yet it is an Igbo word. It is an Igbo word. Ọ ndebe anyị kwurie, asịrị nọ ndị Igbo kwuru a lot of those okwu, asịrị nọ ndị Igbo kwurie. Ịghọtago? Asịrị nọ ndị Igbo kwurie. So now, ọ bụrụzi according to St. John, ọ bụrụzi Baịbụl ndị ọcha kwuru nke a, ọzi ndị be anyị kwụziri nke a n'ofeke amaghọ mgbe ekere nkụ ụkwa. And nna ya ya eyuzie gwa gị okwu, nne gị ya eyuzie gwa gị okwu, your elder ya eyuzie gwa gị okwu. A lot of people who advises you will use it to talk to you. Ha na-agwa gị okwu, ha na-refer to you as an actual ofeke amaghị ife. We can do better than this pettiness anyị na-eme na Facebook. Agwago m nna ntu o si wee qualify English word as being empty. That guy is empty. That guy do empty, and I can prove it to him. I can prove it to him. Eh? Every day na confuse ndị be anyị, Latin words, Greek words, physics, chemistry, all these things. Ị na confuse onwe you. Ị na confuse onwe you. Are deceiving our people. Yeah, you are deceiving our people. You are not making any sense. If you want to deceive an Igbo man, sụọrọ ya oyibo, ọkọrọ gị akasị na intelligent. Ịchọzieri ka ọ ghara ịma datin ama n'ụwa, dee ya ede n'akwụkwọ, ọ chọghịzị ịgụ ya agụ. How many of you na-egechasịcha program Maazị Dibia or ihe dị jeburu your dictionary, show the meaning of those words? He is trying to tell you that na in English language is more like non-existent. Yes, ọ ife ọ na-achọ ịkọwara na English word, English language is more like it is non-existent because there is nothing original about English language. It is more borrowed than original. But phone is an English word. You got to go. Airport is an English word. And when I say, when Mazi Dibia tell you, "I will be at the airport by 8 p.m.," you already understand the go. That na Maazị Dibia ya nọ n'ọdụ ụgbọelu by 8 p.m. So what problem does it have with such English words? Let him go and tell us where ndị ọcha borrowed that airport. O nwere ike ọ bụrụ nipod ọ na-abịa na Latin words no mean niplet. Yes, say I will be at the niplet by 8 p.m. Ka ị wee ghọta ife ọ na-ekwu. I don't know if you are understanding what I'm saying. I mean, where he is telling you that English words is empty, he is also speaking English, meaning that he is speaking empty words to you. Is that not what it means? He is speaking English while telling you that the language he is speaking. Look, let me tell you, your surname Wokafo. Yeah? Your surname Wokafo. It is more like saying, na ndị be Okafọ bụ ndị iberibe. Why speaking as a member of Okafọ family? You are still representing the Okafọ family. Wee na-ekwu na ndị be Okafọ bụ ndị iberibe. What it means is that you inclusive n'iwu onye iberibe. So you are telling us that na English word do empty. Why addressing us with the same English? What it means that you are giving us empty words. That is what it means. Stop deceiving our people. It deceives our people. Wisdom is profitable to direct. Let that wisdom direct you. You make use of English words every minute of the day. While typing, while talking in your day-to-day life, when you want to pick up your phone, when you want to die, dial is an English word, D-I-A-L. You know when you want to dial numbers on your phone. It is a command which when you issue it on your phone, you get the result. So why are you telling us about spell? Dial is a spell according to Mazi Dibia. And when you issue it out, you have more like issued a command. Right? It's more like but when you say dial and you translate it into action by dialing the numbers on your phone and clicking on the ever, it will call exactly who you want it to call. It will not carry out any other action apart from the intended meaning. So, what is this etymology or etymology? Yeah? What is this etymology? Sọsọ ka unu wee fụ na na unu reduce Christianity into some of you emego onwe unu ndị iberibe. Ụfọdụ n'ime unu na-ekopụzi ekopụ. Eh? Ụfọdụ n'ime unu na-show people how ignorant you are simply because to you it is somebody's ideology that you are fighting about. There is no single teaching of Mazi Dibia that makes sense to me. I'm saying it today. Yes, there is no single teaching of Mazi Dibia that makes sense to me. Not even a single one. Every day, etymology. Every day, ndị Igbo chukwu weme nka, ndị Igbo chukwu weme nka, ndị Igbo chukwu weme nka, ndị Igbo chukwu weme nka. Ụbọchị ndị Igbo nọ na Amerịka ya invite okịta itinye na the whole social media platform, update anyị na all your trips all to America and ebe niile. In the other way, you are putting ndị ọcha to be more superior or na ya hafụ ndị ọcha, aya hafụ ka ndị ọcha si eme. A British man will do this, a British man will do this. In the other way round, you are trying to tell us that we are even more superior than the same ndị ọcha. Yet whatever technology you are using today in Igbo, even including you, we knew when you beg people to buy laptop for you, that laptop, is it Igbo technology? I am asking you, is it Igbo technology? Was it your ancestors who made that laptop? Who issued the command in that laptop? Yet you are more superior than them. You are more civilized than them. You are more knowledgeable than them. You are the original owners of this world more than them. We were here when you begged them to buy Star Time or what for you. It was a technology made by this same ndị ọcha and not made by your this African superiority mentality. It wasn't them who made it. Yes, we were here when you solicited for support for you to open your podcast room. Every single thing in that podcast room, including the language you may use, now that podcast room belongs to ndị ọcha. There is nothing original on you as an Igbo person not like that your podcast room. Yes. Can you tell me? me one single thing about original you as an Igbo man. None about your podcast room. I am asking you. Yeah? Have you not seen that you are deceiving yourself? Have you not seen that you are deceiving yourself? Ama m mgbe ị gwara ha na Honda Pilot unu enyeghị nsogbu, Honda Pilot unu enyeghị nsogbu, ndị mmadụ nyere ya aka, moto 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 moto. Today you are driving a Venza. You left the white man technology to move to a higher white man technology. Tell me, since iji wee wụrụ mmadụ, wụrụ onye Igbo, apart from eating ofe nsala and ofe egusi eji Maggi ndị ọcha esi, because na itichakwa ofe onugbu, ogiri, ị ka etikwa Maggi ndị ọcha, apart from eating it, tell me one single original form ị nwere as an Igbo man, when you have iruzugo even your language, which is what makes you original. Tell me. Yeah? Isco Bobby, at my age, I don't have work. I believe him. Provided you don't feed me. And then anya can give be a comfortable life. That is another thing m ji wee karị. Unu anyị ekweta na akarịrị unu ebe ọrụ kwefkwana ife m ji wee karị. I stay at home. I enjoy even more than you. O gosibụrụkwa na mụ karị in that area. And you are here watching me at my command of life. You are here watching me. Ịghọtago? A na-agwa ahụ mara ife ihe ekwu mara ife okenye mmadụ dụka iche nọọsụ ịnyalụ gold n'onu maọbụ ikpuru okpu red. Ekwuru m na a lot of okpu red anyị na-ekpu, a na-ekpu ihe na empty skulls. All this, ndị Igbo, unu chọọ ka anyị bido attach importance to okpu red a, ka isi qualify ikpu okpu red a na-ekpu okpu red a. Ọwụrụ ndị nze, ndị nze na-ekpu, ọwụrụ ndị chiri echichi, ndị echichi na-ekpu, ọwụrụ ndị eze, ndị eze na-ekpu. Ya wụsị n'okpokoro isi ọwụ na-apụta okpuru okpu mmemme kpụkwasa n'isi na isi dị so empty. Ekpuru okpu Igbo, okpu mmemme, onye jee n'afịa ojegoro ya 6000, okpuru ihe n'isi, ọ na-apara edi onwe as a wisdom man n'ala Igbo. Yes, ka nya ka m kwuo nnọọ na ife ịnya n'onu gold, ịkpọ ya gold, ya wuru gold. Ịnya ịnyarị ya n'onu si na gold, ya wuru gold, na mụ na ya azọ ya azọ cheno nya ahụ na igbo ife iburu nnọọ okpokoro isi ya anyị kpukwasara okpuru edi jee na peji Maazị Dibịa nwatakịrị idebe isi gị ebe ahụ, owuru nonsense grammar na paakị ya n'isi gị che na igbo ife. Oke kụzielu m three things ịmụtago from page Maazị Dibịa since iji wee follow. Drop onye na comment section here. Apart from na Jesus Christ wụ onye iberibe na ọhịa exist, apart from na ụka wụ wayo eji wee bịa egwu ndị ọcha. So have you not seen? Why can't he simply go on that antichrist message and stop deceiving ndị Igbo? Eh? Stop making ndị Igbo to be butterfly calling themselves bird. That is what you are trying to make us look like, a butterfly calling itself a bird. We cannot do more than we have done already, and we can do better based on what you have we have borrowed, on the technology we have borrowed, and we have proven to have done better with the technology we borrowed from the Western countries. So what is this superiority about ndị Igbo? We are this, we are this, we are nothing apart from onye Nnewi bi na Nnewi. We are nothing apart from onye Igbo Ukwu bi na Igbo Ukwu. Gịnị ka ewu? Eh, traveling made Igbo people what we are today. They say travel and see. Eh, migration made Igbo people what we are today. It is by the concept of migration ka ndị ọcha si wee si be ha wee take the first step by migrating to Africa here. The result of that migration is what we are still reaping today. If not, Africa ka ya nọ in na-elive in stone age era with all that technology and sense. If in nwere ha Mekwan, my honorable, eh? My honorable Uche Nwosu, I greet you, sir. Ịghọtago? So let us stop this inferiority complex. And this inferiority complex, onye ahụ ife ka mere ndị Igbo na ndị Igbo nọ ebe anyị nọ today. You don't want to learn from others. Even in Nigeria here, you are pretending to be more wiser than every other tribe. Ịdụ wiser than ndị ọcha, mana ndị Hausa, mana ndị Hausa na-achịghị. Ịdụ wiser than ndị Yoruba. Mekwa n'ife ndị ọzọ na-eme. Learn from other people so that you can be far ahead of them. Ihe ekwe onye Igbo ebe ọnwụ na onye Igbo nọ na ya, onye Igbo believe n'ọnya ka wee mara ife, ọnya ka wee mara ife. Ebe ọnwụ na onye Igbo anọ na, ebe ọnwụ na onye Igbo anọ na, you see, it is a problem which we have in our hands. What are we going to do to solve it when the wise people in our land has been suppressed? Ụmụ ofeke bilitezie from everywhere. Every ofeke want people to hear him or her. Every ofeke want people to hear him or her, and that is how we got to where we are today as Igbo people. That is how we got to where we are today as Igbo people. Onye bilite, ọsụgide oyiwo, sụgide oyiwo, sụgide oyiwo, sụgide oyiwo, tụọ oyiwo niile ahụ ọ na-asụ word to word, he is talking nonsense. On ife ọ na-akọ, rubbish aha add anywhere. Tell me, as onye Igbo ewu, as onye Igbo ewu, what is original again in Igbo land today? And it is not even a problem. It is not a problem. The world at large has been taken over by industrial revolution. It is no more about what you have. There was a time he heard the Light of Africa made one ignorant broadcast, the most annoying one so far, when he was talking about mgbe ndị Igbo indulged in subsistence farming, when people are not producing to create wealth or to make wealth, but they are producing to eat. Na that time na evil aka hụ nkụ. So you can now see how these guys want us to remain in stone age. These guys achọghọ ka anyị experience ya development other countries and other region na experience. They want us to still remain in dark age. Which country in this world is still producing to eat and not producing to even export to other places? Yeah, who is still producing today, yeah, just to eat? I'm asking you. So he is comfortable with us planting yam just to eat and survive, koebe just to eat and survive, and that should be what we are only good at, when other people are trying to produce something they can also export to add value to others. Yeah? Mgbe jụọ ya ajụjụ, then wee sị ya, mgbe ahụ ndị be anyị na-akọ ji, na-eburu ji na-eke n'ọba around your area na village gụ tata, ana niile du empty na 1987, onye n'ime ha du empty taa ka ya bịa kọ nri n'elu be m? Ee, afọdụrụ m ntu ndị Igbo si wee kọnya ji, afọ m ntu ha si wee kọnya ji. Now you will see now na afụgo m nọ na-ele charger, na-ele power bank. Ọ ga-eje goro power bank ọ ya eyuzu debe. Kedu ife ọ na-elekwa ka ndị ọzọ bịa goro? He now wants to exchange goods here. He now want to go into exchange of goods and services for value, which is money. That is what he heard he is doing now. I thought this life is only on a personal level. Produce what you will eat, get what you are going to use, and nothing about commercial purpose. I thought that is what this life is all about. Today, ọ na-eje n'afịa golu power bank 10 ka o wee lesị mmadụ 10 ndị ọzọ, golu charger 50 ka o wee lesị mmadụ 50 ndị ọzọ ka ha benefit from that power bank o discover na power bank nke a amaka, golu na na ọmara mma. He now wants to add value to people's life and not to his own life alone. These guys are ignorant, and the area ndị Igbo ya ebini suppress ya all these non-entities nọ na Facebook, the better for us, because if you think they are not deceiving some of our youth, you are lying. You are lying if you think that they are not deceiving some of our youth. Is that not how ụmụnne anyị ndị si ebe a jewe obodo oyiwo emekwo during the 80s, during the 1990s, early 1990s? O nwere ife eji ama ndị jere obodo oyiwo. Ife eji ama ndị jere obodo oyiwo, ụdị moto ha ya ebu na-adị iche. Ịbata befa, efu TV dị iche from TV efurube ndị ọzọ ya. O nwere, what does it simply tell you in short terms? Na onye jee n'obodo oyibo jere obodo oyibo ka o jee wonata something adọrọba ya abaị. That is the aim ndị mmadụ ji eje obodo oyibo those days. Uru ọ na-ewonata ife, ịpụta be ha, efu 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 wash hand basin bụ cupboard bụrụ cooker, ị na-eti esi nna na technology nke a amakakwo. That is not the aim ndị mmadụ ji eje obodo oyibo these days again. Ife ha ji eje obodo oyibo these days wụ ka ọ nọrọ ube ndị ọcha were eti confusion by na-eme ife niile na-eme na Nigeria today. 90% of them, ụmụnne anyị jere obodo oyibo, ha nọ n'obodo oyibo na-acause confusion niile a. Jee nene, ọ ha nọ n'obodo oyibo na-acause confusion niile a. They don't even dream of coming back here again, but they are manipulating you that is in Nigeria here into ịghasa obodo a ma n'ebe mụ na ya nọ. Ha hazie wonata. Instead of showing me ọkụ na-enwu 24 hours be ndị ọcha, why can't you bring a transformer ọwụ line 33 iburu bunata, show us? Egosizi na ebe ndị ọcha, that place is not your house. Anaghị ebe anyị nọ, bunatara anyị transformer line 33, bịa nwa ntụwe n'ogbe ka ndebe ofu ọkụ, instead of igosi m na ebe ibu na Philadelphia na onweghị ebe ya afụ aja. Ọ na ifu bụ bishọp ọzọ bụrụ ha na-abịa taa iro ya zenko n'ụkpọ ha na-abịa ewelu kilometers of road ebe a rụọ ya, ndị mmadụ a na-afụ ya n'anya. They have become non-productive again. Ụfọdụ n'ime ha ndị elele ana ana community laa na family wee zijuo obodo oyibo, olu ebe a ghọọ prodigal son. Ha wụ ndị chọrọ ha na-ekwu okwu ka anyị nwa nọrọ n'ụlọ a na-ege, because na ya enwe ozi ndị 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 isi zuru oke na ala Igbo here. Here I just analyzed 7 minutes video of Mazi Dibia here. I want you, in all honesty, tell me one single thing ịmụta n'ife ahụ kwuru. I bet nothing, but you clapped. Ride on, ride on, ride on. Everybody is riding on Facebook. Ride on. Ma ndị nwere ife ha ya ekwu, ma ndị nwere ife ha ya ekwu, onye ọ na ride on. I will still have time to analyze two or three more of his videos ka m wee gosi the emptiness in everything he's saying. He says that English language is empty. So when I wake up and I wake up to my father and I say, "Daddy, good morning," what is the emptiness in that word? It is an English word. "Good evening, sir." What is the emptiness in good and evening? Good meanuru ife dị ọma, ife dị mma, ife mara mma. Evening meanuru mgbede. Yes, evening be ndị ọcha, in fact night be ndị ọcha awa abalị. Night n'ala Igbo wụrụ abalị. Kedu ifo m wee sị good night, abalị ọma? Can you tell me the emptiness in that word? Yes, it carries a command, of course, and that command ọ karịrị wụ jee na akpụ ụlọ ọfụma, jee lahụ ụlọ ọfụma. Eh? Can you tell me what is a spell in a cast on somebody when you say "safe journey"? What is safe? What is journey? Can you tell me what is the emptiness in that word? What is the emptiness in the gospel o usuru wee nye illustration when he told you that the etymology meaning of that word is good spell? Can you tell me the emptiness in that word gospel, since it is also good spell from where they borrowed that word from? Now, what he has, his problem perhaps is who brought that gospel. Yes, you could see clearly that his problem was, or is rather, kele onye wetara that gospel, or this gospel is according to who? Eh? I don't understand these guys. So Adakuma understand these guys. They seems to be attacking every single thing that makes life easier for us, trying to restore us to factory settings, to the Stone Age era. They said Our ancestors will be ashamed of us when they see where we have gotten today. I ask myself, which ancestor of Innocent will be ashamed of Innocent? Which ancestor of Peter Obi will be ashamed of Peter Obi? Which ancestor of Chimamanda Adichie will be ashamed of Chimamanda Adichie? Which ancestors of mine will be ashamed of me? My father is still alive. He is not ashamed of me, even while he's still living. Ọ mgbe ọ nwụzie elu na obichalụ ndị nwụọ ka ọ ya dị ashamed of me. Some of you, nne gị na nna gị anọrugo ndụ na-asị gị, "Nwa m, God bless you. Nwa m, ọ ya dụrụ gị mma. Eyi nwa m, imelu ife isi gị pụọ na ndụ m, ibuliri m from ebe a." Ọ nọgodukwa ndụ wee na confess those blessings on you. Ọ mgbe ọ nwụzie elu ka ọ ya adụ ashamed of you? Ọ nọrugodu na ndụ gwa gị, "Nwa m, na iwepụrụ m ifele n'ihu mmiri ngụrụ na ife achivuru na nyanwa." Mana ekpere anyị na-ekpe n'ụwa awụ, ị nwere ego n'ụwa, ị nweghị ego, mee ka Chineke gọzie ewute mkpụrụ nke afọ. Ah, Daddy Ifrem Ononye, I greet you, sir. Eh, I'm asking you, ekpele anyị na-ekpe today wo ma akpataghị ego ka m mụta nwa, maka na ịmụta nwa, nwa ahụ nwere ike ịkpata ego. In other words, ego ahụ ife ruru ịkpata, your offspring nwere ike ịkpata ego ahụ. Ọ kpatazie ego ahụ, will you be ashamed of him or her? Have you not always wished them to be more better than you? That is the question. Maazị Dibia nọ na airport gbaa camera na-aba ancestors here. Were they able to get on a flight from Lagos here and move for 1 hour 45 minutes to Anambra State? Did they manage to do that? Those ancestors all ekwu, did they manage to go on a 8 9 hours journey compressed into 1 hour 30 minutes or 1 hour 40 minutes? Were they able to experience that kind of luxury? The answer is no. So which of your ancestors, if your ancestors are ashamed of you, you are a disgrace. Yes, if your ancestors are ashamed of you, yes, of a truth, some of you, your ancestors, they are ashamed of you. Why will they not be ashamed of you when all the ancestral land they had ile kpọcha na wee dịkwa nwoloso ọha niile rie mee something gote ọzọ ọ niile rie wee gboo mkpado life threatening? No, ile rie wee jee ṅụrụ champagne, wee jee ṅụrụ wine. Why will they not be ashamed of you? Some of you, even your parents are ashamed of you while you are still living. Is it when they die that they will not be ashamed of you? And that is why mgbe ha nwụrụ, ijecha atụrụ jegbuwe na inifa ya, ijecha atụrụ, chọọ ewu, chọọ ọkụkọ, chọọ ọbara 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 nnụnụ, jee kwafusịrị ya na ili ya ka i wee appease their spirit. When you do something that is honorable, when you do something that is honorable, they will bless you. Now that they are living, they will even bless you more ma ọ bụrụ na o nwere ebe ha nọ were afọ when they are no more. Ọ nna gị alụtaghị ụlọ, biri n'ụlọ nwanne nwoke for over 30 40 years, iwee gbasie mbọ ike wee lụta one room, wee kpọrọ nna gị wee kpọkpuo n'ime one room ahụ. Eh? Are you trying to tell me that he will not be proud of you? Ọ na ọ nọghọzie, iwee kpọrọ nwunye wee kpọkpuo n'ime ụlọ ahụ, o wee wụ na onye nwụrụ anwụ na-afụ ụzọ. Are you telling me that he will not be proud of you? Are you telling me that our ancestors na Nnewi, those who lived in Nnewi 200 years ago, that na-egosi ha a picture of Nnewi today, that they will not be proud of us? Is that what you are telling me? Is that what some of them will even wish, that na ha chigatakwala ụwa again in this generation anyị nọ there? Ka anyị gwa n'onwe anyị eziokwu. Let us tell ourselves the truth. All these niggas trying to paint a picture to us as if Igbo people has failed. Failed where? After anụchalụ ọgụ Biafra, ndị Igbo almost lost it all, and I heard that they were compensated with 20 £20 each. From 1967 till today, look at what ndị Igbo has transformed £20 to be today. Look at the ndị Igbo now and the ndị Igbo of those days. Look at so much transformation in all these things. Mmadụ pụta, ọ na-asị m na Igbo people has failed. Can you tell me, a gwagodu m ife obodo ji eje mba ndị Igbo enweghị? Gwa nwa, o nwere ife ị chọrọ n'ụwa ndị Igbo enweghị? Gwa m onweghị. Assemble the best of doctors, ndị Igbo nọ there. The best of philosophers, ndị Igbo nọ there. Best of business moguls, ndị Igbo nọ there. The best academicians ị nwere ike ifu anywhere, ndị Igbo nọ there. Even ndị ọcha and other countries are tapping from our numerous. Mmadụ pụta, ọsị m na ndị Igbo efelugo because na ụfọdụ ndị Igbo na-eje ụka ya ka iji wee fail, because na ndị Igbo, majority of Christians na-eje ụka ya ka iji wee fail. Ndị ancestors ha ahụ na-agụ mmụọ, were they able to enjoy the kind of life you are enjoying today? I am asking you. Ndị ancestors ha ahụ ifilu na ha gụrụ mmụọ, were they able to enjoy the best of life in terms of medicals, in terms of everything you are enjoying today? I'm asking you. So we failed because some Igbos decided to be Christians. That is why we failed. We are now using religion to measure the level of our success. If you use it to measure the level of our success, I will tell you that Igbos has become more successful and resourceful even now. Different innovations coming out every day. Look at our people making headline news everywhere. Our people has become government on their own. And as onye Igbo, you are not proud to be an Igbo man. An Igbo man will come to a desert and turn it into an island. That is the power of what an Igbo man can do. Ife ọnwụ na onye Igbo metụrụ aka, ọ turn onye into gold. Our Igbo people has gone to countries where there is no potential and they have explored potentials in that ife a. Gwa ndị be anyị bịa n'ife dị ebe a. Ịdọna as onye Igbo, because you want to promote ụka omenala, because you want to promote one nonsense or the other to our people, you will use it to reduce the entire Igbo race to nothing. Onye diri gị ime? Onye ka ịwụdịrị n'ala Igbo? Ngụnwa na-eme, onye ka ịwụ n'ala Igbo? What substance have you brought to an Igbo apart from moving around from community to community, making noise on Facebook? Tell me one value you have added to Igbo people. One, otu mkpụrụ. Yet you come after every people who have added values to an Igbo. You come after them one after the other. You as a person, alahụcha ụlọ tata, decide ya na ite ewekwu announce na itetahụla echi, kedu ife ndị Igbo ya lose? Ask yourself this question. Can you ask yourself this question? Ọ bụrụ nnọọ na ịlahụchala ụla today as onye Igbo, itetahụla echi niile, kedu ife ndị Igbo ya lose? Gwa ya ife ahụ ndị Igbo ya lose. Ịjụ onwe gị ajụjụ a, iwe mmanụ na onwere ndị ya awụ achọ ha achọ n'ala Igbo today. A lot of people agago n'ala Igbo, anyị ka bụ anya mmiri ha n'anya. We have not gotten over them. Ọ ka nwere ife na-eme ome anyị echetakwa na ọ bụrụ na onye dị otu anọ ndụ, na ọ bụrụ na onye dị otu anọ ndụ. So kedu ebe Matthias, Maazị Dibia, ihe the Light of Africa and all these miscreants, where are they bringing this knowledge ha na-ebute from? Where? What is it we have not seen all as Igbo people? We have seen it all. We have seen it all. We have been everywhere. We have been everywhere. Nwere ife ị na-akụziri anyị akọrọ? Eh? Living entirely opposite to everything ha na-akọwara anyị in this 21st century, you are trying to explain to us how Igbo people are the original owners of this world. Jee America na jee biri na ị na-achọkwa ka ijide ezigbo akwụkwọ wee jewe America, jewe China. You are the original owners of this world. Baa plane ma ọ bụ nyara moto ijebe China or ije Canada, jee na any part of this world ebe ị chọrọ ibi, ije biri, because you are the original owners of this world. Every other race, every other people becomes inferior. The same thing na-eme ndị Igbo na Nigeria. Ịdụ more superior than onye Hausa, ịdụ more superior than onye Yoruba. Ịmọhazi na-ekele ọrụ eke na Chineke kere ụwa nye ndị ọnwụ na wisdom ha. However, how are we going to harness this wisdom, put it together and achieve a purpose? You want to tell us that na ngo ya akụ akụ, ngo ya agba agba, ịkpọzi ndị ọzọ wee bịa, ịkpọ ndị ọzọ wee pụta, ịkpọ onye Hausa wee pụta, onye Hausa amaghị ife, ịkpọ wee pụta, yet ji niile ị na-eri, tomato niile ị na-eri, almost farm produce niile ị na-eri. They are the people who are feeding this nation, but you are seeing them na onwe ife ha wụ. Eh? Mana a lot of ndị be anyị iwu through cow business ka ha si wee nwee ego taa. A lot of ndị be anyị iwu through ile ji ka ha si wee nwee ego taa. A lot of ndị be anyị iwu through ile rice mbụ a na-ebunata from ugwu Hausa and eva and from ka ha si wee nwee ego. But you are claiming to be perfect in all angles. Every other race ikpọ ha akpọ wee bịa, onwere ife ha ma. Ndị Yoruba enwe ife ha bụ non-existent. Enewekwu ogu ndu ihe ejesi na Oyo Steeti banyere na ndị Igbo, na Kaduna banyere na ndị Igbo, na Kogi Steeti wu ndị Igbo ka ha wụ, mana ha mechara gwupụ onwe ha na ha hụ ndị Igbo. Ife aka ya ada everywhere. You want to conquer the whole territory. Ịconquer Ghana, ịconquer Gambia, si na ndị Igbo nwee. Eh? I don't understand why are you people driving with all those narrative unu na-push superiority complex. What have you been able to achieve with it? As far as politics obodo a dị concerned, o nwere game a na-azọ ihe ekwezo. That is the rule of that game. Ihe ekwezo ị chọrọ election ruo, ahapụrụ sịghị as onye Igbo bịa wuru president. Everything is entitlement mentality, entitlement mentality, entitlement mentality. Because we have conquered in the area of business, what it means is that we have conquered it all. Yeah? You have conquered in the area of business. You fail to understand that as far as the political draft of this country is concerned, na ndị asọ na ndị Yoruba amastago ya ọfụma, and na ndị Igbo jụrụ na ha ya amasị. Ndị Igbo jụrụ na ha ya amasị. Yes, you don't want to master it. Then let us focus in business. I do favor them. Let us do business. After all, we have been allowed to trade in all parts of Nigeria. Ije na Kano taa, ndị Igbo bụ ike ebe ahụ na bịa na Lagos Steeti ebe a, ike Lagos Steeti ụzọ ịbụa. I can tell you that one and a half bụ ndị Igbo nwe, and we are living here like kings. Yes, there is a rule of every game, and ndị Igbo should learn to play by the rule of every game. Don't try to be too smart and don't try to bring in superiority complex in everything. Don't do that. Ọ ife ọ ife ụmụnne anyị a bidoro ime asị onye Igbo ịwụ nka, ịwụ nka, ịwụ nka. Otu awụ n'ezi anaghị blow grammar everywhere, the grammatical carnivalist of the loquacious century. Ọkwọ ife o nwere ike ịgba asị, "When you come out from my house, then you move a bit." Nyakwa ka ọ na-akọwara gị ife ahụ, ọ confuse owu efuzie ya ebe ọ nọ na debate. Etu a o si etu a kado onye na-ajụ ya ajụjụ anya. Don't you know that the etymology of the catalogy of catastrophe, did I not say it last time? Eh? Are you still in doubt? Ifuzi onye na-eme interview, ọ sị o move over, o kiri ya goye, o confuse go onye ahụ, ọ jụọ ya igwe. This is not what we are talking about. We are talking about settlement of ndị Igbo around this. Gwa ya ife ị na-ekwu ka o chigatakwa back. Ị na-enweghị ndu ọ maghị elu. Awọchiri m conversation that guy and nna ya ukwu Timothy Ofegbu mfe kee n'isi ọ Timothy Ofegbu ka Jo Jovika, I think not ka Jovika or Timothy Ofegbu, one of them or both of them. I watched it. Now, it's not that those men failed to confront him, but they were disregarding those utterances ọ na-emeki. Ịghọtago? Trying to make their point, o werezie those utterances wee na-intimidate fa, wee na-overshadow fa. But when you confront him strictly on those jargons ọ na-propound, ọmalụ na ọmalụ na ọmalụ na na ife ọma na-enwe, ọmalụ na ife ọma na-enwe. Anọrụzie ọwụrụ ụmụ okooko ya agbagotazi na Facebook, chọzie ka ha bịa kụziere anyị nwawu ndị Igbo na ya amaghị ife. You want to come and prove to us that na Christianity destroyed ala Igbo. Divide ya half of the employment enwe na ala Igbo today, the employment rate enwe na ala Igbo today, divide it by times three, one two and half can they create that employment? Tell me ebe ife iru n'Igbo, ife ebe ife iru na ife merewu an original and the wise onye Igbo, because na need discover na ụka na-edeceive anyị. Mgbe juzie, put your numbers together, how many people ka unu create go job n'ala Igbo? It is still the same people ndị ahụ isi na-eriri eri n'ụlọ ụka. Stop building church, start building factory. I will ask you a question. Ibeto na Nnewi rụrụ St. Cletus Anglican Catholic Church na n'Otorobefa. Did you, you that did not build any church, did you create even quarter or nini of the employment you created? I am asking you, did you employ quarter or nini of ndị Igbo employ na-alụrụ ya ọrụ? Did you create such employment? I am asking you. Answer me, because I want to know. I want to know. All those men na ala Igbo in their little numbers have contributed or supported the church one way or the other. Have you created the quarter of impact ụfọdụ n'ime ha create in ala Igbo? Some of them with the reasons why eji wee nwee so many successful Igbo business traders today. How many can you boast of? So why can't you see that you have much freedom to worship any god you want to worship? That is why there is freedom. That is why there is freedom. You can create your own impact from any divide ABC wee na-apụta. What matters is, let the unity of purpose be for positive reasons. You can impact ndị Igbo positively from any background ABC abịa. What matters is ka that purpose, ka anyị nwee unity of purpose, let it be objective. That is what matters. But ị na-agwazi anyị not because of na ị nọ ha ebe a or not because of na ị nọ ebe a ka ifesi ebe a, then we will comfort you with the fact that is there before us. Those are the facts that is here before us. Those are the facts that is here before us. Who kedu onye ndị Igbo wu before migration started? Remember na the first migration I experienced in ala Igbo, ịghọtago, apart from ndị emekpara ndị Igbo ukwu ahụ, ha continue gagido pụta na adazi nnukwu setụlụọ ọ na-emepalụ. The first major one bring about the revolution we are experiencing today is movement of ndị Britain and ụfọdụ ndị ọcha from their own land to Africa here. Yes, it is because they came here that our people later nachia befa, and those people jere obodo oyibo in those early days, we were all some of them. Look at somebody dịka Rojeni Chifuromi Eze Ọnwụka, ntu o si wee explore kele afa ya Taiwan and those obodo then, and contribution here into the motorcycle spare parts dealer and the full motorcycle, complete motorcycle na Nkwọ Nnewi today. Those people ndị jere obodo oyibo those days with vision. Some of our brothers and sisters na-eje obodo oyibo these days nwee vision ha ji wee jee ebe a. What they want to introduce to us is free lifestyle ndị ọcha na-ebi. They want us to live a free life as if nothing, not, nothing is going to happen tomorrow. You should feel that from the culture of where we are coming from, if you are not even restricted by your religious belief, you will be restricted by your cultural belief. Yes, Africa do highly, highly principled by either religion or culture, so you cannot expect us to live like free birds etu ndị ọcha si ebi. You can't do that. You can't do that. Ka anyị wee kwufọ nke anyị ekwu echi niile, let me close this program here. Join me later in a bit. Let us talk to you people, eh? Ka anyị hapụ a sịrị na ndị nwere amamife n'obodo na kpuo, eh? Ndị obodo ndị ofe ka adara ebe niile mebisi ya, eh? We stand with truth. I greet you, brother. Ịghọtago, adara ebe niile mebisi ya, and that is the ignorance that these guys are swimming on, talking nothing, making it look like they are saying anything, and their audience, the most confused people in football. Ịpụta ifu nwoke do 50, 57 years, 65 years, 92 years, ọ dọnọrọ ana na page head Light of Africa na-ekwe n'isi, dọnọrọ ana na page Maazị Dibia na-ekwe n'isi. Is that not how we got to where we are today, when the men who we see as elders, Who we see as elders are supposed to be talking, ha na-akpuo, hapụzie ụmụazị na-akụrụ ụmụazị aka. Ụmụazị anapụtazie, pụta na-emebisizi ebe niile. No value, no culture. Everything has gone to the wind. Everything has gone to the wind because na ndị okenye anyị nwere n'ala Igbo nọcha 70, 80, 50, 90, 100 nọ, eh, Maazị Dibia pụta ịbịa kọwara ha about their fathers. Imagine ebe a nọ abịa m ịkọwara nna m about my forefathers. Can there be four without talking about him? I am asking you. Imagine me telling my father about our ancestors when he is the direct ancestor nnafụ. Imagine me being wiser than my father about ala Igbo, about our family lineage. He should be the one telling me. Eji wee sị na nwata maalụ nna ya amarụ n'ole ndị. But these are ụmụazị claiming to be wiser than their fathers. Ewee sị na nwata bunie nna ya enu, ngwongwo na ngwongwo rikosara chisia isi ha mgbe ife ji wee gwa ya. You allow these kids, because mma akpọ ha kids, you allow these kids making you look like they are wiser. They now know their ancestors more than you who is their direct ancestor. Ụfọdụ n'ime unu, nne unu ndụ, nna unu ndụ, they misbehave. You want to now tell him about your fathers, about ife nna nna ha wepụrụ. Ọ nna ya wepụrụ ya. You should be interested in nke nna dewere. Yes, you should be interested with nke nna dewere. Ana m agwakwa, eh? You should be interested na nke nna dewere. Ahapụ Mathias, abịa ịkọwa, ịpụta na chọọchị Mathias, ifu ebe ọ na-akọwalụ ndị dị 70 years, ndị dị 80 years about their forefathers. Those are your grandfathers you are talking to, eh? Those people you are talking to, you are addressing, they are your forefathers, and you are telling them about your forefathers, about ala Igbo. Nwa dị 30 years, go dị 45 years, eh? We are going to intensify our program these days now. Ịghọtago? Ka anyị chigatakwa back etu anyị si adụ. Ịghọtago? Enye ndị ebe, enye ndị ebe, enye ndị ebe a. But I think we will focus more now, ịghọtago, on liberating our people from these guys pụtago na Facebook. Now we focus more now on critical issues, on critical issues. Ka ọ dụnụ ụbọchị taa maara anyị mma. Daalụnụ.